Ihe na-eme na Naịjirịa kelo ihe na-eme kọntrị aghọọla ihe ọzọ. Ụmụnne m, enwe ihe mmadụ na-aga anụ fochi ihu anụ ọzọ unu anụkwanụ hei Chineke bi n'eluigwe nụkwa. Unu sị na Anglican Church nọ n'Ọka a na-akpọ All Saints ka otu nwa okorobịa gara dị a na-akwakpo ewelite olu na-ele onye isi ndị ụkọchukwu n'ebe a. Kedu onye isi ndị okwu mara n'ọnụ ebe a? Kedu onye nwe okwucha ọgwụ n'ebe onye ụkọchukwu onye ọkụ nọ n'ọnụ? Ụmụ nga ndị na-aga ozi na chọọchị ajụwa sị, ọ gịnị ka ị na-achọ? Onye ka ị na-achọ? Ya sị ya na-achọ onye ụkọchukwu onye okwu mara n'ọnụ, the main man. Ọ gịnị ka ikwu etugere? Ọ wụghị onye gara bịa sị otu ụkọchukwu ole ya ikwu itugere? Ya sị na ha gwagwala okwu ahụ ọzọ n'ihi na ha mara onye ya mara ihe ya chere imere Jehova, na ha ga-eji ọsọ jụọ ije gaga kpọọ ụkọchukwu. Ha elekọrịta onwe ha sị biko ọ ga na o mee ka ha ghọta n'ihe ọ na-ekwu, na ya ebu mbie na ya bịara ihe dịka Chineke si tụziere ya ka ya bụ ebe a bịa erisi okpe. Ha sị mgbe ya were oche nọrọ ọdụ, ha agbabaga n'ime gaa kpọọ onye ụkọchukwu. Onye ụkọchukwu emetụrụ sekọnd ya, ha pụta jụọ sị nna asị ịtụgharị ọ dịkwa na mma. Ya sị na ya nwere kọntraktị ya na-ekpere Chineke na-ekpere Jehova, ya emega ekpere gba ikpere kpekuo Chineke, ya ebu ọnụ nọ n'elu, ya ebu ọnụ. Ọ ya ka Chineke mere ihe o ji wuru chi Jehova, na ọ zala ya na kọntraktị na ya ewinie ya. Ya arụọkwala na ya wụ ọrụ na ego na ọ sụọla mgbem ego na ọka nkụ, na ihe ekwere Chineke wụ na ọ na o mere ihe nene na ya ga-abịa rufugharịara ya ụlọ ụka ya, n'ihi na keleme n'ocean ya ga-apapụ gị ka ga current roof. Ndị ụkọchukwu abụọ elekọrịta onwe ha jasị ya sị na ihe na-ekwu a na-ekwu ekwe na-eme eme na le onye ya kpọrọ bịa ngala na ọwa onye akpakara ka enwe ike kpashiwazi nke si kpa onye kapịnta ka ebido ọrụ na ihe ya na-eme ya dị tait, mana ọ nkwa ya kwere Chineke mere eji kpatara were ụkwụ were ije bịawasị ka ya bịa meduke Jehova first. Ha sị ngwanụ ole onye hụrụ enye ebe ndị kapịnta, ngwanụ ha eji oji ga kpọta onye kapịnta. Onye kapịnta ebegoro n'elu roof tụtụrụ ụlọ ụka Chineke, gba ya akpụkpọ kpughee ma osisi ndị ka ya sa aka ọchịcha ma osisi ma anụ. Onye aboki na-azụkwanụ dị roof akpakapụtara n'elu ụka ụlọ ụka Chineke nọkwanụ standby. Onye aboki ya kpọrọ bịa ya na-ekueshi ya sị Chineke na-ekele dịrị gị na ya abịala imezu nkwa ya ekwere Chineke. Ndị ụkọchukwu na-ele ihe megana ha elekọrịta onwe ha sị Chineke ọwọta ọlụ gị dị, ha ata nwa mụrụmụrụ ha dị very happy. Kapịnta alakara elu roof gị nọ n'ala wuo kporokotom ma boke apịajie ihe niile pịakọlọtacha ihe niile gị n'ime trọk uwe. Ya jụọ onye aboki sọ wee ego ole ka ọ ga-azụ. Onye aboki ya na ya abụọ ekweghị ọnụ, ya ebie 78,000 naira. Onye aboki akaụntụ ego karịa chai kpa ya n'aka ya agba n'akpa. Ndị ụkọchukwu elekọrịta onwe ha sị nna m na-elekwenụ ka o regekwenụ ka akpapụta ihe ọkpọsọ na akụkọ ọhụrụ ka ochie orekwenụ. Ya sị na akọdịntị ntụziaka Jehova onye eluigwe na ọ sị na ya ere ya ka ochie ya ga-akpakapụta, na ya ere ya wee wegara na ọfaneji wegara ndị ụwa na-atụ n'ọnụ were ga-eso n'ime ndụ ha. Ha sị oke ha aghọtala. Are osisi ụmụ osisi ndị ka ero ndị ha kpakapụtara ere aboki eburu ihe gbozoga na-elena ma nwere ihe ọzọ ga-apụta ka ọ zụrụ kwuo. N'elu nga anọ ntara ka anọ elu rufu elu ụlọ egherele nwom. Ya sị kedu onye ga-aga na timba na-agaga jụọ ese osisi ka ebe ike ebido ọrụ na taịm adịghị. Akpọpụta somebody nye ego moto ya ekwelighị megawa na timba ga na-ekweghị ọnụ ebe ahụ. Ọ ya ka ọ gara gachaa cheki osisi kapịnta nye ha quotation ha ewere gawa erute di a asụ osisi wụ 900 and something thousand na timba. Onye gara timba ejite oji kpọọ onye ụkọchukwu datị na osisi echekele osisi na ihe ọ pụtara na ọwụ 900 and something thousand. Onye ụkọchukwu onye ya ha gwanụ nwata nwa okorobịa sị lekwa oji abịala from timba. Onye dịrị ga ahụ maka osisi so na asụghị osisi nọ 900 and something thousand. Yes, good ahụ obere ego man. Ya nọrọ nga were fon kwanye na ntị kwuo so oh damn it oh no. Ya sị onye aboki na onye togodi ya fon ya. Onye aboki were fon ya kpa ya n'aka, ya were fon tinye na ntị ha nna dịka m na-ekwu that money ya nọtọ ha sị oh no ya gbanye ọha ka aboki
nara ha onye ụkọchukwu ka ọzọ ka esi biko ọ gaghị etogode ya fon enwe important call ya bịaga na enwe ebe a ga-asanwu kredit ya na ya onye ga-ewere fonu ha ya n'aka ya bịazi ntụrụ mee kọlụ mere kọlụ na-agaje n'ihu emeje kọlụ agaje shift je front shi ebe ahụ ọnụnụ bocha wit fonu onye aboki wit fonu onye ụkọchukwu na ndị ọzọ natajuru fonu nke o mega no wit fonu ka ya gashi ike onye Timba na-akpọsa ọhụbekwa ego and esendela akaụntụ nọmba nye ya sị na yes send akaụntụ nọmba ka enwe ike mee the transfer na ewere akaụntụ nọmba ha ya n'aka ihe taa ihe echi ya emere kọlụ gafee geeti larie enwe ebe ahụrụ etiri nga n'ụgbọene nkụga ihe n'ụgbọene enwe ebe ahụrụ nwata nwokorobịa elu rufu ụlọ chọọchị ghere kpako ka akpakapụta o reele ya tii na akpa rere ma oshishi ụmụnne m na-anụkwa now enwere ihe dị funny about this video ebe m shiri buru ya agbaje si m bịa gbotowere ya ọnụ agara m na comment section achịgidere m ọchị achịgidere m ọchị ike agwụ m si nụkwa ndị mmadụ na echiche ha sị na sị egide dati ya mmanụ sị jụọ ya ajụjụ ihe kpatara o jiri mee ihe o mere ọ ga-awụ ọsọ ole seed dị ike ebe ahụ were last card ya ga-eso ya ebe ahụ isi apụta ya ochege ọhụụ result ikekwe na ebuorele ya amụma dị ike and onye buru ya amụma ahụ ahụhụ na this man onye wayo o guzoro ebe ahụ soro kwenara ego na ọwụ one of those things na ihe Paul and Peter ihe eji eyotago ewere ebe eti ebe erie ya ọrụ nchọkọrọ onye ahụrụ ibe ya họọ ụnụ hụ ihe pesọga ndị mmadụ n'ọnụ a na-ekwesị nna ya kọntrị ka nnọọ ka akwa nnọọ mmadụ ịsọpọt ezuo ya oshi mmadụ ịnọ prezent ezuo ya oshi enweghị onye jụrụ ajụjụ enweghị onye jụrụ ese o wetiri ya mmadụ o wee gụchinata na geeti mgbe nwena ome kọl apụcha hapụ ya mere kọl apụcha kpakarazi elu zinc reti ego n'akpa na ọwụ mgbe ọchịchọ mmadụ dị very high dị higher than ihe o kwesịrị mmadụ ewere mkpụrụ obi ya tụkwasị na ihe na ọhụbeghị anya somebody sịrị ịkpakashi gizi nke ịma ma osisa ka ya pụta enweghị ihe gosiri na isi dị ya mma o nweghị any proof na o ji ego ahụ na ọ ga-erufu nwu ụlọ ahụ nga ahụ na gwa na Chineke zala eko na ịjụdịghị ya sịrị kedu ihe o legekwe n'anya ka ahụ ndị proof na ihe ahụ ụlọ chọọchị ya bịarịa kpọ ahụ ego anya datina yere ya erelize ego ebido ọnụ gị nọrọ nga asị na ngwa n'ebe ihe Chineke ekwuola gị nọrọ prezent somebody ezigbote agụrụ ji akpara ihe ha na rufu ụlọ chọọchị kpatuo ala nụrụ n'ihu nwere ya gbaa ya n'akpa nara ha gwaghị fon nweta n'akpa nara anya abụghị ka eti n'akpa ndị niile ọ nara fon enwebe onye rita ka o were zazaza ya wuri n'ime akpa eweta bill na from Timba na 900 and something thousand ọ kwụbeghị that one ahụbe ya sị weta akaụntụ gị weta akaụntụ 1 naira ehụbe iwere ihe fon ha ya n'aka ya mere kọlụ gachi ike larie na onye gwuru Peter na ka Peter gwuru Peter ka Peter gwuru Paul ka Paul gwuru Peter ụmụnne m pipo enwezighị egwu na ka ikpeazụ a onye nọrọ n'ala like this ya just nọ rehearse otu ọ ga-esi present ya ihe ọ na-eme n'otu o si eri ọrụ ya ha agaghị erie successfully ndị mmadụ nwere obi kono n'odo nwe nnọọ ihe mmadụ ga-ahụfụ lekwe nnọọ ka ụlọ chọọchị ghere kpakọ ghere hụ emechi ugbo ya ihe a ghere hụ na ọba nsọ akwala back to members na ejikwa egwuo wayo ehoolu onye ụkọchukwu apụta somebody na-amaghị onye kara akụkọ ejikwa gozie ya agọzighị ya kpara elu rufu gịnụ n'ala gwuo ịmaghị onye ebe ọwụ no means of identification because ọ gwara na ya na-akpọ rufi na gị lege eke ya akọtụrụ n'elu chọọchị na anyụ abụkị na-anya pịashi anya ya na-adakwara katakpata n'ihu ṅụ tijohiri na trọkụ ya na ya kweghị ọnụ gị guzoro na-ele ewere ihe ha na urufu chọọchị ree ya were ego gbaa n'akpa 78,000 ewere ya gbaa n'akpa beze ntụrụsịnga gawa ogbo diga ndị gaji ogbo oshishi erute ebe ahụ na eweta quotation onye ka ebe a 1 naira wetebe gị were ihe fon ka eme call important call gị were fon ha ya n'aka ya mere gachi ike cross gate gị na-ele ya na-agaje emeje call ụmụnne m na-anọkwanụ biko n'odo ihe isi ike kele owo mechakwala onye ọbụla affect ma ndị ụkọchukwu ọnwụ because ahụ ma amamihe nọ na ihe a mmadụ gara bịa sị na ihe ekpere Chineke ịma ahụ ego ole because mgbe ụfọdụ ị ga-efili ị ga-emenwu something afford at the end of the day you find out that you can't even afford that thing ọ dị possible iji hụ that money mana n'onye n'ime onwe gị filiri na ị gazi because ịma ihe ahụ ọ tụrụ ịma ego ole ere gị somebody gara na ya ji irufu ụlọ chọọchị iji leghị ya ka ị mara ma ọ ga-erufu likwe ka ọwụ na ego ji mmụọ ya na-agwa ya na ọ ga-erufu esitie ya dan kpee were ekpere
kpọọ building committee mee investigation leruo ya anya marakwanụ ma ọrụ n'eziokwu ya nọrọ di ya ga-asị ya na ahụ ka ahụgodu ya show working bute ma roof ma gịnị ma ọ fọzie na ọ gaghị ezu before a na-eme ya ala wee kọpụke na anọ na ga-ahụ proof that na ka pụọ na ọ ga-replace enwe ike ruo ya ụlọ marakwa na onye ọwụ marakwa ihe ọwụ ọrụ Chineke eji apara ihe ha na roof ajụjụ dị mkpa sị ha wụ ụkọchukwu ya ororo mgbe kwesịrị ịjụ ajụ ịlakpuo n'abalị taa somebody mapụta n'ụkọtọ ọ nwoke mmadụ ịdị lazy in his mind mmadụ ibiri na receiving end all your life ihe ma wee nara ma ị na-ịnaga offering ịnaga tithe mgbe ịnaga tithe ịnaga ego building project ịnaga ego 1 or 2 ihe zoro envelope n'ihu gị iburubukpo onye gagodo oshi weta sị na lekwe eji ebe ekele ịma ihe ọrụ ga iburubukpo ihe niile wo bute ihe mawo ịnara nothing else enwe ihe ọzọ echiche niile wo ịnara ọhịa na cause this thing ajụjụ ma ị gaghị agwa m na nwoke isi kpakọrọ ọnụ ma ihe ọ na-eme ọ were businessman enwere business ga-abịa na tebụl ya ele ya hụ na ọ nwekwara ka o si dị you do the necessary things but because of ndụ onye a na-emere ndụ anya onye nnara somebody shi nọ ebe oshi gara vruvai bujere nụ n'ihu ya ji ịdị rufu ụlọ chọọchị rufu arịa ya ị chọghị ya ma kapasiti ya ile ha anya ka ị mara ma onye jikwa ka nkwere ka o si dị o ego wadị ma ihe o legekwa anya ọkwa o believe kwere bụkọ ma ọ ga-emelikwe ya in fact gị dị sure gosi that na ya egosi that ọ ga-emenwu ya na ihe isi ike na ugbo na-epara nnọọ ihe hara rufu chọọchị gị na witness ya na-azụ epịapịata onye zogadatin imam ojikwe 1 naira ịma ego ole o nwere na akaụntụ ya ịma ha onye ọgbọwụ ebe ọla ga-ema ha ebe o shiri bịa ịmadụ enweghị ihe ga-akọwatanwu gbasara this person ya gara nnọọ n'anya ọcha vurugba gị hụta na one of those things so that nwe ndị kara ka ụka chọọchị few days ago ha bịazi on Sunday ha hụ na elu chọọchị bụzi new roof ihe niile awụrụcha gịnị obi eji anara na-enweghị isi eji eche echiche ma ị gaghị agwa m dat na mmadụ gajọs gara nnọọ vu ogodo individual ha ogodo private ha mmadụ so mmadụ agara bịa nnọọ na ya Chineke si ya ịga na comment section ebe m si buru akụkọ na bịawa unu ga na comment section ka ọ ga-ahụ na the young man self nwere ndị ọkatọ mma ụfọdụ so aga ahụ n'ụlọ the man ọ na ịga na ebe the resident pastor ga-erufucha the roof everywhere na naanị chọọchị ọ dịkwana enough na-ele ihe ọ gara ya wụrụ naanị chọọchị na ọ na-ịgacha banye naanị ime ọta ga-eburu datin gwa ha na Jehova si bụ ihe niile ga-erere ihe ewererire togodo nri you can imagine mgbe ihe things emegidere ya erute n'ụdị a onye ọbụla kwesịrị ịdị very very careful oke nara echiche nara naanị ka nwe nara anaghị eche echiche nwe otu eche echiche anaghị question anything enwe ego bịara na da chọọchị a na-ekwestion enwe ego batara ihe niile wụ Chineke ka e nyere na Chineke ka e nyere onye oshi bịa ya atọ onye ihu bịa ya a na-emerụju ụlọ ụka na ọrụ ha gịnị ịnara ọ ya butere this thing now a na-ajụkwa ajụjụ a na-aza asị kedu how come a na-ajụzi what happened agaghị ajụzi how possible once ezuru aka gba ewerela anarana ndụ nnara ihe gburu chọọchị today ndụ nnara ndị politiks bịa ga akwụ ego dị agbụrụ onye ọbụla ebe ndụ ọnụ ọwụ gịnị ndụ nnara ihe niile nnara just receiving end nọrọ ebe ahụ na-agba kpurukpuru etu onye wepụtara aka ka ewepụta aka nara ya gịrị mgbe ya ga-agwa ndị chọọchị members na mgbe onye ọbụla setịpụ aka ka abụọ ya ọnụ chọọchị setịpụ aka abụcha ya ọnụ onye agụcha ha laghachi back to ịtọ ego na ngwa ka atọ ego na-egwuole ya wayo ya ekpe isi fisikali kpekwuo n'ime mmụọ ọ hụtakwana ihe na ụdị ndị denjari otu a na-abịa asa onye kporokote ya mmanụ n'isi ụmụnne m ihe ka kọntrị ke nnọọ ọgbam ebe agaga everyday anụ otu ọkwa ihe ị ga-ahụ ote gị na-asị nọkwanụ anya
ibelieve that ịlakpuo n'abalị teta n'ọkọtọ gị hụ gold n'ọnụ ụzọ ụlọ ya esi n'elu tụtuo ya rufu egherela oghe kpako n'udu mmiri na ugbo ene otu akara ogodo shinọ n'ụlọ restrategies cha naanị ya ma according to people na nwere ka o so ole siri dị oke ọnụ ebe ahụ and okwe ya ịdị kekwe nkwa ekwere na prọfesi eburu enwe ike wọkụrụ nọ ya gara nnọọ vụrụ bịa kpọpụta pulo ya ụkọchukwu from ya residence ya nọrọ prezent tụtụrụ ụlọ chọọchị butuo ya ala enwere ihe na-akụ nọọsụ jiri nnọọ nwayọ kowe biko n'udo